What man? Gina let people. Oh, we have para camera. Oh, we have para camera. Come woman, I think I have a young girl going in that. A good in ya, can you work in Jerry or Comacara? Oh, one singing a conda where I singing under my pomada, or Quana can sing bala. Life. Can see Luciana Bem, Mbiaka, Mbiaka, Iona Baccarat. Oh, I made them pium. Fine, Bam, what I call them quickly. Oh, let it be. Oh, even I Kefe Buna Muna Ikusiloku, Agwang, Efe, Ajasanacho, Nala, no worry for them. We get what I am was your mamma music. Nanya, Una go on. Oi, fiber. Lady Beach, Lady Beach, Lu. Now we can't watch all the iron at all. You're Belugu. Mgbe ikosi Sonia o sochalia soya kama we need die obu no nwetara onu ala na abu a okwo mi chicha ya o tapia atapu ai jidi nwa yo gbana anya akpara ife akpa old man ozi okwa no n'aka mu na umazi akpara ife akpa ai kpachali akwa eyo ala a na anu bia nu o ife iji alu na bia pala akpa ha ga alata onye nke obu ogu no no umazi akwa mmara Lady B ka ngwa imade before I na na lu no ke ekwede ai ka izu ike okukwo de ka 1 minute iko okukwo de ka kwakwa sam mini ozwez wo nwoke na eme yeluzi ya za na no squad donya na ala nka okay seme o chi mi tuala ai mo ko before na mi sin ka ada ana mi nka ada nwanne wo yem na che gwa go obo yem dere ogu a awukwa na mam yem nwere kiri na owo na o to se de mbere ara ha maka na yem na che gwa go obo na ara ha na bezu ofu ara na anyo o ka nde chikota ha na asika mbu aka ma ami ara ya na sin yi Jena Simone, onye ke sotowa gị. Jena onye tọwala gị ime. Mama. Mama onye tọwa gị ime. Jena onye ke sotowa gị ime. Mama onye tọwa gị ime, onye tọwa gị ime. Gwam. Hey! Mama kom no ga di o. Hey! Asuka mi agbapu je tinye n'ime. Ya tokwan. Jena egbu omo. Ese. Che. Ampo ese ọ na-akụziri gị. Ọ kụziri na ahụ gị ka ampo dazi. Ebe ka ọ nọ megide gị ya maka ama m na o nwere ụlọ ebe ọ n'ọhịa ka unu mere ka ọ bụ onye n'ọfịa ka atụwa gị ime hei nwa alapụta na onye nwụrụ ọnchịkọ ọmụ nke ya amụ Jen Nnu Uchenna Nobulin na kpọ ogini ike ọgwụ ike ogini Uchenna kedu nna kedu ọmụ akpọrọ unu ife nji wee kpọọ unu kịta bụ ịma na abịa na-ene m anya nje mbata a na-ajụ kedu ife nna arụ mụnwa bụ wọld man bụ chinchin ịghọta since nji wee si ọrụ oyibo bata ịma na ndị bankị akwụrụ m ụgwọ m wee sị ka m bata n'obodo a wee bido from foundation ịghọta so na ọ gbago ife asụgo m wee sị ka m kpọọ unu gwa unu ma Chineke na-adị ndụ ịghọta ya o nwee fụ ka esi wee mee ife oyie ife wee chọọ ka unu nwere ya aṅụrị ọgwụọta uche ya nsogbu adụrụ anọ ntụfọ ịghọta ebe m na-ekwu ya na ihe m chọrọ ime kịta agodu onwe ego m na-ewepụta ebe a ọ tọrọ gị ọchị mụrịa n'ọ Chukwu na-eme ya ịghọta wọdụ man kwụchi nchi onweghị ihe ya emenụ ebe a bụ be wọdụ man nna ị ga-esikwa n'ego a werukwa ego na ya o dozi ịma na ọ musician nke ọ bụ o yiri nna ya ịghọta ebe a na-ekwu ya ka nye unu ego a na nne Uchenna ego a m na-enye gị ya ịma nnọọ ife anwa na-akpaghị maọbụ ife dị unu mma nke a bụkwa ego a ga-eji si nri ego a ga-eji si nri ọ na-abịa ị na-aghọta ebe m na-eje nke a bụgodu ka unu were eche ọfụ ụmụ chiki na
ọ bụrụkwa ebe dị mma ka isi wee weta ya tupu ya agụzi unu che na-esi ebe dị mma Mama. Che. Ị na-achọba ịgwa m na m na-ezu oshi ọ na m na-egwu wayo o nwero ife ọbụla m na-eme bụ biznes ọ legit ka m na-akụ ịghọta so uche ya agazi n'ebe a ọ na-aga ife m na-akụ bụ legit so cool down adụm eti aka n'ife ọjọọ Daddy. agabe m eme gịnị anụ nwa gị nwoke gburu ka nna ewenatara ya nwa nwa ya ghọọ na anụ mgbada ka ọ bụ anụ ele ọkwa gwara gị chie nwa gị nwoke ya hapụrụ ụmụ nwa nwaanyị ngwa na anụ o gburu na ya ọ tụbanụ ya ime ana m akpọta ya ka m kpọnye gị ịmakwa na ihu na a na-eme gị kpọ na-akpọtara onye maka onye ị na-ekpọ Okechukwu gịnị ka ọ na-eme ị na-asụ Okechukwu hapụrụ gị nwa gị ọ na-ahapụkwa Okechukwu obu ukwu na ọ na-agba okoso mgbe ọ gbaudo na okoso gbaa ya ọmụnwa ka ị ga-akpọta gwakwuo m na ọmụnwa ka ị na-akpọtara ya Okechukwu mere ihe ọ na-eme ka m were mezuo nwaanyị nke abụọ nsogbu adịghị kpọọ m ya ọbara m arịkara ereka ugbu a ka m were ya wee gbazie ya ihe a ka ị na-agwa m soro nna di gị naba abatakwa na be m soro ya naba abatakwa na be m ngwa nne bịala soro ya naba abatakwa na be m soro ya naba bịa ma nwere dozi ọbara mebiri emebi bịa soro ya naba Mama. Anọ m akụkọ ife a mee gị wee sị ka m bịa kene ka m fee maka ife emeghị iji wee si nnọọ siti wee natawa na vileji abịa n'ụwa mana ọ bụrụ obere ife nna m ọrụ ụbọchị ya nnata n'ụlọ ka m lụrụ siti ọkpakọba m ọgụ ebe ọzọ m fụkwa ọkpa ọrụ etu a ọkpọ dị akpala nne m arịnze dị akpala nne m na ọkwa ya bịa kpọrọ m si na ebe abụrụ ebe a na-agwọ na siti bụ kpọrọ nnata eri oge ọ kpọtago mmadụ ịtọ mmadụ na-abụọ na fanwa si na ya ga-akpọta nke ịtọ ka nwanne esi wee fụ ya mana ọ bụrụ ma uche m asị m gị ga-achọ ya n'oyibo maka ihe a ọ bụrụ obere ife ichie dịka akụkọ si wee kọ na nwanne m nwoke ekwu na-agbanarị ebe ọgwụ oyibo bụrụ mmadụ ịnakwana ndokwa ka a na-ya weli etu a ndị a na-abịa emechala ofe onye bịa na nwa n'ụdị nke ichie ukwu karịa bụ mana dịkwa nke bụ eziokwu ebe ọ bụ na nwanne gị nwoke bụ Emeka akpọtago mmadụ ole ma ole stil ọ dịka agba nke izu ọtọ n'ogwe agba nke abụọ ọtọ n'ogwe ọ bụrụkwa n'ogwe ka a bịara akọ ọ bụ masị m gị biko ka a chọọ ihe a n'oyibo ka ma ife anyị eme ebe ọ bụ na mmadụ ole ma na-abịago kama ọ ga-aka mma na-akawa njọ na etu nsuwe n'aka oyibo ebe a bịfa mana ka na aṅụgodo Chief ma bịa pụwa ọ bụrụ obere ife mana chekwa eche ihe a ngwa bụ mmadụ onye mmadụ emebere fa ọ dị otu a si ma ife mere bịa nwaanyị a nye anyị mmanya hapụgodu mmanya e nwere ihe m na-ejebiga ugbu a ka ihe mmadụ jiri isi ya were koro ka ọ dị ihe mmadụ ga-eme luka Okechukwu nwa m Okechukwu chọrọ igbu Okechukwu ka a na-achụgharị ịmakwa na nwatakịrị a amụrụ nwa ya bụrụ ukwupụta maka na dọkịta mgbe a mụrụ ya nwa a gwara m ihe agwa ihe na ya kwụgidoro ọtọ ntịrị ebe ya ugwu mgbe aka m ji ma na ọ ga-apịa ọpịa ka mkpara a na-akwụsị ya maka na nwa agbatuo na nwa tụwa nwaanyị ime ọ bụ nke a na-eme onye mazi ma ọ bụ ejima ma ọ wụ atọ ka ọ tụbara ya wonderful
eziokwu hey ana m ekwu na ụtalị nke apịara m ka ha na-agwụ m agwụ na-achọkwa ka apịakwasa m ọzọ cherekwa ka m bịa nwatakịrị a dị ime kịta ime ọnya aja chịrịchịrị m ugbu a gee ntị butuo ife na-agwa gị butuo ọ bụrụ na ọ tụba nwaanyị ime kpọrọ nwatakịrị a debebe gị na-akpụ afọ ime mụọ nwa gụwa na-ekwu okwu a wọdụman ihe nnachi ime ịma na ịma ihe bụ ịgbacha nwaanyị ilegide nwaanyị ọmụọ nwa eji m ego Atlanta gee ntị ọ bụrụ Atlanta ọ bụrụ Atlanta onye ka m na-akọwa gị ị na-ada ege m ịbịa gba m nso anụ m ekuzigasị ego Atlanta ghọta ịbịa enye m gị ego Atlanta kọntributu maka ama na deal dị n'ọrụ a gbazie dị m wọdụman kamgbe m metere gị dịka enyi ezigbo enyi amaka o maka ihe mere m ugbu a buru m butulo m pịa butulo m rụta ka mmadụ ke ụdị ọnwa bụ ihe a hapụgodo okwu a na ihe m na-akọwa bụ ihe m ji achọ gị ebe a bụ o nwere dịrụ pụtara m dịrụ kara aka anyị ga-eje kọọdụ dịrụ mana ebe anyị nọ bụ bịa palọ ị na-aghọta ihe m na-agwa gị ọ bụrụ na pọblik ka a na-ama akpa dịrụ dị etu a anyị ga-eje anyị pụọ anyị ga-asọ nwe ebe ahụ anyị na-anọ ka anyị to ya ka m nyegodu ya anọda level ghọtago ịmụ ebe anyị nọ kịta nke ya na-afọ isi ụmụ amarọ m na-ekwu ofe iyi adụmachọ ka onye mụ na ya na-adị na mma na operate on low level ịma na m gụrụ akwụkwọ wa anya rụọ na bankị ọ na ha akwụnwụrọ m ụgwọ bankị akwụnwụrọ m ụgwọ onye ka m ji wee rapụ ha sị ka m pụta chụrụ aka m ghọta ife m na-agwa gị so rapụ na-enyezina gị nsogbu Chineke na-eke mmadụ n'ụwa kekwe mmadụ ịmakwa na gị otu anyị nọ ugbu a ihe wewoturela mak na ihe dọgụ n'isi a ọ bụrụ otu a ka a na-ekwu okwu ya eze nwaanyị nye anyị nkwa ịṅụ amịma iburu ya ka ibu obe na-amịla eze ndị akwa ya ihe mere na-ebi na nzukọ anyị na nke ijele ka nsi anọ m na nke ijele kemgbe ya bụ ife mere ya n'ụkwụ ife ijele nye ma nkọ gị ụkwụ leleka ka nkịlịka akwa ọ bụrụzie gịnị mere ya ajọ m ya ka ihe nke a si wee bido a sị na o welụkwa shọp ya wee nye nwanne ya bụ Emeka mara ndị nọ na shop iwu onye wee asịkwa anyụọ nsị anyụọ nsị amara mmụọ ndị ọ dị ka ndị adabali ọgwụ kwa ụkwụ wee na-ele ife ụkwụ ifunugo nchi onye kwere ọnya ya mara nchi na ihe dị ka ofu izu ụka agara onye n'ọnya oletu akwụkwọ esi wele akọnwole nwanne ya ọ na-akpọkwa ya eji ezigbo ụlọ ọgwụ ka etiriti ya ajụkwa m ya ọ sị na nwa onye Emeka nwanne ya kpọta na-etiriti ya n'ụlọ nsị abụkwa dị otu a enweghị ike ịkpọgoji ofu ebe ịgba nke bụ eziokwu ọ na nkwuo ya na ume enwe ike mapụ ya aka masị ya na ụkwụ a obube ka ya ebe ya akọzina ọ dịghị mme sọsọ ka m na-agbụ kemgbe oge na-esi nsi eziokwu nwe ohere gaa nene ya mara bụrụ kịta nsogbu abụ ịkwa ka eziokwu nna nọ kekwa n'afọ unu afọ mbụ James olika agụ ka eji mara m olika agụ Obi oke ịbụ Obi anụ nwere obi afọ m ya n'iru gị afọ ha dị ka ha ọmụ bụ world man ife nji wee kpọọ unu oku a kịta bụ o nwere one of my friend ọ na-egbu anụ ghọtago bucha ka ọ bụ anụ ọ na-egbu abụọkwa nke ikekwa ọ bụrụ ofu ma ọ bụ ịbụa mba ọ iri na anọ iri na ise na one day at times sef ọ na-erusi 15 onye nwawa onye isi ndị na-egbu anụ n'ebe a niile ghọtago mgbe ịhụkwa ya ọ dị ka nwa na-eri ọ ga-eri by force
ya onwe mgbe nnali ego this man will disappoint him. You got to go. The thing with them. Wee sị na mma alụzi ọrụ ka ngosi ya na ọmụ abụ world man. You got to go. So ihe mkpọrọ unu ebe a kịta bụ unu ga-abịa unu edebe arụ na unu si Lagos bata obodo a. N'onwe ndị China unu na ya na-eme business. You got to go. Na Fabia wee sị na fa chọọ mpi efi. Mpi na ma ọkwa mpi. Ife unu ga-ejizi gosie na unu dị serious na ife unu yo. Anyị ga-achọ 100,000 nye gị. Nurugodi debeli 100,000. Yotago si ngwa nwetele business ya ngwa nwete MPF ya. Balance ya. Nya were ugodo ego akwụnye advance. Afan. Ọma Ivan ekwu be. Kọma na ọ bụrụ ọrụ ụmụazị. By then ọgbagharịbazia. Ka unu na-arụ ọrụ a, Ajasa ga-egwunye one side. Unu emekwara ka unu ọmụ onye mbụ. O gwunye one side, ọ na-monitor. Yotago maka unu lụsịa nke unu chaa nya nwa abịazi alụtọpụ nke fọrọ. Ọ bụrụ ife taa. Unu echefukwe na ịgwa ya na họteelụ ebe unu nọ. N'Oli's Hotel nke a dị na Mkpọ. Unu ga-agwa ya na unu lọji ebe a. So that ngwa ọ lụsịrị dị ọrụ nweta ọ bịazie ebe a kpọọ unu bịakwa ụgwọ. Ekele ọlụ eke ihe ihe chefuru ego a. Akwụkwọ na enwe ihe nke ka ga-esi n'ụlọ ego. Nwanne ife mee n'ụwa na ya. Ife anyị ga-anara gị dịka anyị si alụ bụ 10%. Ọ dị mma. Okay, 10%. Anyị ga-ewepụ ife ọbụla. Bịa anyị nọwa onye ibe elie. Achọ iwe n'iwe 15 or 20%. Mba na arapụ nke anyị nọkwa ọzọ. Okay. Nwanụ mma ụnọ nwoche weta kworo na mma. Ajasa bụ onye ara. Ọ bụ onye ara. Ajasa ijikwa anya gị. Ọ bụ onye ara. Udo adịkwụ. Udo adịrọ chacha. Grace, biko eji nchukwu na-ayọ gị. Ị na-arụ ogwu adịghị si ya na nsị nya biko nya rapụrụ m di m. Oyi ha abụọ asọrọzi ọ masịrọ m. Maka na ama m onye di m bụ oge m nụrụ ya ọfụọ. Di m bụ ezigbo mmadụ ọ dachi okwu. Very quiet man. Ka ya adịghị yibaziri ebe ọ bụla eruru Emeka ọ na-emebisiri di m na-emebisi afọ ya. Si ya biko nya jebere nke ya ka di njebe nke ya. Inugo godo ebele biko. Na di m nwa na-edufu di nya di mkpe ezinụlọ nụbata anyị n'ụlọ debe ka isi na nwoke ọzọ na-edufu ọ bụ nwatakịrị ọ mara ife o ji wee bụrụ di m ya na-edufu ya ị na-egekwa nwa ya ntị chela maka ka iji wee bịa ebe m na-azụ afịa ka ị gwa m na di m na-edufu di ebele biko ife a ikwu ebe a ekwukwana ya n'ezi ifela na-emekwa di mkpadebe n'ụlọ na-enye gị nri ka isi na nwoke ọzọ na-edufu ifela da eme n'ọnụ abịa ka mụ na gị kọwa ọnụ maka na ihe chọnchọ na-atọ gị ụtọ Jos gwalụ m di gị nya jebe nke ya maka mkpọsị mma afụnye na di m ife ya eme ya tụkwara gị n'anya mmemme ya arụ nya jebe nke ya ọgwụ ka ọ bụ nya chọba onye ọzọ ikwukwana ife awe ifela da eme di ekwukwana ife awe ifele gị na di gị ifele mechie gị na di gị ekwukwana ife a n'ezi di mkpadebe n'ụlọ ka ị na-asị enekwanụ m ya biko agadi nwoke dị ka di m nwa na-edufu atarọ nya ọ ife ọ ya bụ word man ka m na-atụ ụta o nechasị onye nya na ya anyị na okilikili ya ọ bụla Emeka onye na-enwesịrị uche ewu mgbe nna lugodo Grace ịtagbuo onwe ya n'afọ Oh yes. I want information na go ogbula ma enwere l'obodo. Oh yes. Thank you. Enwere ihe ndị anyị chọrọ. And I have Chinese as na go. Enwe onye ọzọ. And you get provide wuru anyị akwa. Dị ndị fa. I need piano. Yes.
No, no, park call ya. I need the ice Lagos. Then we're in the Chinese area. So I have a taxi. As soon as I go, I get what we. Yes. I got to go 500. You want to wear containers? I try. Open each go do. If I take 2 trailers, I can supply you. He get me now. He get with a lumber. Okay. Before that, I go dig. Yes, 100,000. Aurora, you want to Zoya? You got buying. What the phone? Can you get number? The phone. Okay. 080 95 80 57 22. You went to Chahana. Why na phone? I lodge in Nollywood Hotel. I lodge in Nollywood Hotel. Cardinal. Nollywood Hotel. Yes. I know the Nollywood. You want to say why? I got to put your walk over catch. Really? I got a problem. Okay, constantly done. Thank you. I'm here at 5. Thank you so much. You're welcome. Okay, ndị apoketa ya. Fast na fast Lagos and na fast chọrọ Mpinama. Mpinama kwa. Mpinama. Ka ndị a chọrọ. Yes. Ya ka ha sa ga go 500 naira. 500 naira for what? O nwere ka ị nwere. No. Ị na-ajụkwa m ajụ. Ọwụ na-asị maka ka m gagosi gị ọkụ ka aka na-achọ ịgba ihe ahụ. Ọkwa ihe ego batara. Ọ m ga m were nke m gị were nke. Mike lekwa amaka m onye ewo. Don't worry, ka m mechi. Ọkwa ihe ka ogbe ire gị irikọta elu amaka m onye ewo. Ka m chere gị ebe a. Just remember that. Ka m mechi ozugbo no way kan ebe. Ebele wee bịa ebe a. O nwere ife a na-ekwu. Ọ na-ekwu fọrọ. Nọ nna unu na-edufidi. O nwere ife a na-ekwu n'okwu fọrọ. Mama Sheligo. Ka ya na-ekwu di ya. Emeka Nnoke. Agadi nwoke a ka nna m na-edufu. Nwunye wee bịa ebe a wee na-asịtọsị ọnụ. Ihe ọbịfụ ihe a na-akọ kịta. Ihe niile a na-akọ. Asịrị. Mama, ọ bụ nchekwa. Maka cha ọ bụ na nọ n'ime shop nwaanyị wee bịa ebe a. Ya nka imi ya, ọkwa di afụ ya. Ya ma di afụ ya. Ya ma di afụ, ma di afụ. Olurona. Ọ bụrụ na m amara ife m aka eme ebele. Rapụ. Onye nkali adịrọ m asị chinyelu m aka. Akali nya mana onye na onwe nsogbu. Ka ụdị ife a mekwa ụbọchị ọzọ. Nya ụbọchị ọzọ ka o wele ụkwụ afịkọsikwa afịkọ. Wee fụ m n'ezi ma ọ bata na shop m. Wee kwuwelie. Etielu nya okilie. Ụbọchị ọzọ ụdị ife rapụ enye na ndụ nsogbu. Olurona. Olue nke nya onye nkali adịrọ m asị chinyelu m aka. Akali ka m ebele. Okay. Onye ma dey zipa. Onye ma ife a dị small. Ị ma na ihe o jere egwu ihe a bụ na ndị ahụ chọrọ ya wagoro 100 ha chọrọ ya. Anyị welie n'ọka nkụ n'ọwa ebe a na-apaki. Ọ dị ka 20,000. Asịkwa m maka na mgbe m gafere ebe a n'izu ụka gara aga ọ gbagotere ewu anyị nwere ndị na-eme butetara anyị wele ya akarịa na ọ lụchara ebe 20,000 more than. Ngozi sesi bula nwe. Mpinama 20,000 ịchọ ya atọ na Oga Mike ịma ya ga-eme ugbu a. Onye ama m ya mara ya ọfụma. Ọ ya wee ugbu a nọ kwa ndị otu unu ha onye nke ahụ ya bụ chekecheke na mkpọ. Ihe ga-eme bụ iriga ọwụ nọ ego nke 10,000 ga-ekwe ego dị ya. A ga-ekwuzie ndị a ndị ahụ bịazie weta ego akwụtọtụ ọsọ ruru 20,000 abụọ ka o kwuru nọ n'onwe nke karịa ya. Onye ya ga-eme. Na ọ bụ na ime enye ụta na ọ ga-abala anyị. Nna oyibukwa onye makwa otu ama m na ọ na m ji ego aga m akwapụta gị ga-ama na ihe a dị ebe a ọ na-eji ime ka m ji sị gị na onye ji ego ka ị bịa mee ya onye a na-achọkwa na ọ ebe a ka ọ na-egbu ọ bụ na eji ego enye ya ego ozugbo nje that 20,000 aga m akwụsịzi yes ọ ka mmụọ ihe ahụ na mmadụ ma anya ma biznes kwụọ ya let me have your account. Oh, account, okay.
209. Yes. Mama Uchenna. There's a bone. Oh, Ibatago. Take me. Amalia. Biko. Ejim Chukwu ayọ gị. Rapụ Emeka aka. Rapụ Emeka aka ka o jebele onwe ka ijebele onwe yi. Amara m ife Emeka na-emele inu. Achegidego m ife oyi gịnị ya aghọtara m ya. Rapụ ya aka biko. Biko kwa ka nna ayọ yo. Emeka nke oyi nwoke. Kekwa ihe ebezi ka okwu asị. Ebele nwunye Emeka bịa ebe a. Kwụchala okwu ya na-abụ wee bata na shop m. O nwere okwu sọsọ okwu ọ na-agwara m bụ nke a na-edere n'akwụkwọ. O nwere okwu ọ na-agwafọrọ m iji wee bụrụ onye ori, iji wee na-ezu ọkụkọ, iji wee na-ezu atụrụ. O nwere ife ọ na-ekwufọrọ ekwufọ n'oge na-alafu Emeka. Hey! Rapụkwa ya aka. Ị na-anụkwa akụkọ. Chee ka m bịa. Ebele nwunye Emeka bịara ebe a wee kọọ ife niile a. Emeka bụzi ewu ntinye ya ụdọ n'onu kpụrụ ya na-aga ka ndufuo ya ọrịa. Ọ bụrụ ife kwesịrị ife abụrọdụ ka m siri efu okwu, ọ bụrụ ife kwesịrị ka ị na-ama n'elu. Kuruo da na ọ bụrụ ife mgbakasị arụ. Rapụ Emeka. O nwere ụlọ ọbalị. O nwere ife ọ na-emeli. Gịnị ka ọ na-emeli? Ka ife jikọ gịnị ya? Ka ife bụ oyi gịnị ya? Rapụ ya. Rapụ ya. Achọzikwa m onye na-ata ụdị mkpali ọzọ. Gee ntị. Ngwa okwu were okwu ahụ ngwa. O nwere ihe na-erite n'aka ya, o nwere ihe na-erite n'aka ya. Were okwu a, ọ bụrụ ife ya abịa kịta gwagwagwagwagwagwa na-afịọ kịta m batara ka m zuo ike ka m nọrọ ebe a negharị anya. Ọ bụzi anyị nyebe m nsogbu otu a. Ihe mere m na-anabakwazị ka nna ya adị. A na-ete nkọ iri n'akwụkwọ mmadụ nọkata ọpụta ọsị were ife enweghị isi na ọdụ ga abịa ebe anyị na N'egodu nnọọ. Olu niile ịlụsị na bank wee chụọ anyị. I wee nata obodo a ihe ezobo onwe gị. Ị na-apịtọghalị onwe ya wele na-ekpo ntụ. Ọ gịnị dị ụdị ife nke a? Dịkwanụ m anya biko ngwanezi a na-Emeka. Emeka ndị amasịrị ụmụ masịkwala ife ya ka nwunye ya nwe ọnụ kpalịa mụ nwa maka gị nwa. Na amaghị m efe ụnụ na-akọ mụ amala efe ụnụ na-akọ edeshọ biko fụfụ ọnụọmụ nwa ya obere ife a ọ bụ ọgbọ na mbalansị efu ka esi fụ abalansị na ọkwa mkpam kunye ọtụ gara afọ ime bubata ebe a si n'ọmụ ụtụba ya ụtọfụ ndị na-adụzi ya ịdụ ka ndụ ojekwurofa si n'ofe atụba ya ime n'ọmụnwa upe onwekwa onye mụnwa na-anụ o amakwa m efe ụnụ na-akọ o ifere a na-eme gị mgbe ị na-achụ ya n'ike pam na-ekwu ị gere m ntị? Obele nwa dị ka m nụọ nwaanyị maka ịdị ị na-akọ ife a ekwesịrị ịdị na-atụ alụ ka a ga-esi je na tụalụ m ofu a n'aka lee nye m ego wee mba ụlọ isi m jee nụọ nwaanyị otu a nhafụ onwe ebe ọgbọ nnukwu nwaanyị n'obodo a kịta ka ị chetara na a ga-ere ana nye gị ije obodo oyibo ịnụzigokwa nwaanyị o papa mmadụ ka ịbụzi kịta o dadi na mma anụ nwaanyị otu a ka ị ga-esi tụba nwa agbọbịa dị ka m ime si na ịma nne ya asị gị ọ bụrụ maka nwaanyị ịnụcha gị ya n'ụlọ nje wee gwe nwa obodo ikwesịghị ịnụ di ọhọ ịtọm ahụ ole ka iji tọm ikwesịghị ịnụ di si n'ụlọ abụọ dị mkpa bini nye ịnụgo nwaanyị onwebeghị ihe efu ịnụgo nwaanyị onye ya na-enye elu ntinyelu gị nri kịta nke enyi ụzọ abụọ nri ya ofu ndobelu gị ofu si mmadụ ata mpọkwa na witi nne m odoho ọnụnụ ta ya mpaki ya ebe a ntụ ịpụ nkwado pụba ifuru rum ga mmeje dozie ya welu property gị dobe one side welu nke ya dobe one side upe eji nki emesịa nya bịa ka ọ ba akwụkwọ ka ide n'akpa ọkụ ịfụ nwa klọs wee ebe a butie ya ọba ya mpịa ya Scotland n'okotoko na nwaanyị iwe ọ bụ maka da gel ọnụ sigo dị gel Miss no obere nwa biko ekwusikwa n'ihe What? Ha, na. Ọba. If I like, I know me, 600,000.
600,000. Mike, ọ na-eme na ya ọma ihe. Ọ na-eme na ya ọma ihe. Nna, azụrụ m go. Ịbụ onye ọrụ. Ọ abịa m nọ ebe anyị ma na onye. Ibe sharp guy. Onwe ya ọzọ ihe na. Onwe ma anya. Nna nwoke ma ha sị m na mma arụ ya akpụ ka uche bụ na ọ nwere uche. Na-apị ego aka. Kịta ọkwa ego ahụ apụtago. Ọ gwara m na ọ nwere ego mana kịta ego apụtago. Ihe a ga-ekwuzi ugbu a otu a ga-esi nye ya kwa ihe na-ekwudu 10%. Ọ 60,000. Mana chere ka ọ na-adị mma ka akpụ isi ka ọ kwesịrị ntị. Ya kwesịrị ọbụnụ 100,000 ka ihe ife maka gịnị ka ị ga-eji mee ihe ị nọrọ onwe gị abịa kpọrọ gị ma mgbe e bidoro ya ka onye ife nna anyị nwekwa anya ukwu nke bụ 100 makwa na anyị tinyere ego wee lụọ ọrụ a mana gee ntị okwu nje kwubu na nwoke ahụ ike na chetazụ bịa nyebe m nsogbu onye ilewere afịa ya anọkọta na tinyeta azụ maka gị ka ihe gbasara gị na ile ọla ego afịa ya weta akaụntụ nọmba ka etiri gị ego nne daalụ ịbụ onye biko abụ nwunye ibe na-eme nke bi n'ebe ukwu ọjị gịnwa bụ nwunye nnọọ ọ dịkwa mma unu bịalụ nne ọ dịrọ mma nne ọ kwọnụ nwa gị a na-akpọ Okechukwu ọ tụbara nwa m ime ọkwa ya ka m kpọta afụgonu ụmụnne ya kpọrọ ya kpọjere nne ya wee chụchasịa m chụọ mụ kpọrọ ya kpọjere nne ya ka anyị tụọ n'alụ dịka ụmụ nwaanyị na-abụ okwedị nka onye nke ahụ ekwedị m ọnụ weta wee chụ mụ ọkwana ya ka m ji bịa nne biko ya ka m ji wee kpọrọ ya wee bịakwute gị biko ka ị mara ihe mafa m bụ Jane Jane si na onye tụba ya ime n'Okechukwu onye tụba ya ime Okechukwu nọ Jane esi na onye tụbara gị ime n'Okechukwu ife ọjị ya dịka njọ ejukwasị ka mma ma ọnụ ya ama ililili ọma gị lilili mma na ị na-asị asị mana ọnụ ịkwụrụ kem mmalụ na eziokwu dị ya Okechukwu na-atụba ya ime ọ anaghị oyi ọ naghị oyi ebe ezi ka unu kpu na wee mee nka ọnụ kakwa ya aka ifugonu ya nọ na-afụ iwe fụnụ ọnya bụ ịfụ bute ya ebe a nsogbu adịrọ ma ọkwa m ife mma ekwu nne ya achụgo yi nne ya chụọ anyị ịma na ịnabata ịbụ mgba n'ọgụ mana mama nna ebe a nwa m ewee mụọ ya n'ilo nya ife mma agwa ya nne m chee nnukwu unu bute ibu ya ka akwabata mana ọ nwekwa ọzụzụ inyere ya maka ọ bụ inyeli ezigbo ọzụzụ omenjekwa ka ọ na-ọsị na ọnwa ebefa na-afụ mana nsogbu adịrị ife m emego mana ụlọ anyị mebiri anya unu ga-eje bute ngwongwo ya mana ị ya akụzili ka esi ebi n'ezinụlọ ifugo ka ọ dị ọ bụrụ sọ m na ebe a nne m ọ bụkwa anyị na-aga aka nri anyị na-aga aka nri soro anyị na-aga aka nri anyị na-aga aka ekpe soro anyị gaba aka ekpe gaba aka nri ọkwụ nsogbu ka ị na-achọ ọ bụkwa sọ m nna ya nọ ya nne ya ya nwa nọrọ m nwa nọrọ ifugie ị ya ama ka ihe esi debe onwe ime bịa o jen bute ibu ikenekwari ọkụma nsogbu adịrọ nne daalụ o ị na-azọ ewere nwanyị na-azọ maka ya bụ nwa ngwa jee mpụta ekwana Okechukwu ka Okechukwu si wee bute n'ụdị anụ a nwa bụ sọ nwa Okechukwu na-agbakwa stọọdụ ka nne ya ọkụkwa nwa akụ anya sie enyi ike efe anyị eme nsogbu adịghị lee n'ụkwụ gị aghọtakwa gị m ihe ị na-eme ebe ahụ ị na-achọ ịgwa m na dimkpa nwoke ha ka gị na nwanne gị nwoke akpọrọ gị lọta vileji gị nọdị n'obodo dinara nkwụ gị na-ere asịla m gị bịa ga mkpọrọ gị gaa ụlọ ọgwụ gị jụ sị na ọ dibịa kedu ihe dibịa mere lee n'ụkwụ erela gị esi m nwanne gị nwoke ihe m jikwa na-eri
ife ememe a bụ ebe a na-akpọ ule a na-ekwu okwu ya dibịa oyibo ara agwọdị ọdịbịa Igbo ule anyị na-ekwu okwu dibịa oyibo gbanara ma ọ bụ na ya anwụọ m onwe nke ị na-anwụ ị gaghị anwụ ada kpọrọ gị gaa ụlọ ọgwụ ga-emete ihe a kedu kwana ihe ndị dibịa merere gị esi ma ị nwụrụ ngwa dibịa mekwara ka ihe o merela ị nwụrụ bịa ka anyị laa ụlọ ị ga-akwa bịakwa ka anyị ka mkpọrọkwa gị ga-akwa ụlọ ọgwụ ụmụ gị dị mma ha na ha ajụ ese nna ha dadi ha makwa na nna ha dị n'ebe a nọrọ bụrụ ukwu busi ebe bịakwa ka anyị la ka ị ga hụ ụmụaka gị ị gakwa hapụrụ ụmụ ụmụaka sọsọ m bịa ka anyị la mma ihe m ji ekwu maka m hapụ ha n'obodo a na ị ga-ahụkwa m ọzọ ka a harapụ isi echi na-asị na ọ hapụrụ di ya bịakwa ka anyị la tinye na anya ka ị bụrụ ekene bi nwanne m nwoke na ọ na-anwa na dibịa Igbo ọ na-akpọta ịnọdụ ebe a na-asị na nwere ebe a na-agwọta olesibe chọọ ịkwadogwo ka ịkwado onwe nke m na-akwa ka anyị la kwado ka anyị la onwe nke m na-akwa ekwuchakwala m chibịa ha jelana abịa chi hey ekwensu na isi ike na nwaanyị nnukwazi sogbu adịrị ọ bụ na nwanne nna ene m anya ka nna nwegwere n'ụdị ya nnaba Hello. Good evening. Yeah, thank you. How are you? On two young men lodge here. No. The two young men in a fast Lagos. Na follow George here. Aware of two young men lodge here. And they never know at the church where program since last week. Oh my God, Nia, come on, no, I'm finished. So we met. Oh no, Nia, I got my balls. Oh no. No, na mana na ọbịa dịka ọrepụle n'ime mana ka enwe ihe ya na-agba ihe wụ igburu ure ọ ihe a ka ndị Igbo na-ekwu ịhụrụ akpọ ha n'ọya ọlala ihe ahụ ihe ndị mpụ ahụ anyị na-akpọ eme onye kpọrọ ya onye nke akpọ ya ha ga-agwụta ya nna ịmara ihe biko nwanne nwoke ataghị ahụ ịma ihe a ga-eme ka eme ka oche ebe a laba obi adịghị mma oke ọrụ adị ọnụ ya nọ iweta ihe ndị dị mkpa nsị ka nsị unu weta nkenye unu nsogbu maka enwe ndị a ga-akpata n'ahịa mana ahịa na-ekwu onye ọ na-amanya ahịa ga na-arụ ihe ahịa na-ekwu enwe ndị a ga-ewetakwu na mgbe ya ọka mmanụ unu wetara ego ka m were aka m mgbagharịa biko kwuo ma ihe ị ga-ekwukwo ka mara ka a ga-esi 1 million. 1 million. Nna were 500. Okay, 500. But what do you need? Emi 500 ni na-ekwu. Nwanne ya nwezi kwụrụ ego ikpekazie ya. Na 500. Ikpekazie ya. Onye kpọrọ ọya aha ka m kwue 500 ndị mbụ bịara abịa mana ihe mkpata ndị mbụ ya gwọtara ma akpọnwụ ọya ọ sụ nke a bụ ikpuru ure ọgwụgwụ ya agwụ nna na-aja 600 ịmakwa ọrụ mmiri m ga-echegodu jeweta ahịhịa ihe mkpọ aha ọzọ dịka gasị na nna gbọsara nne nna biko ka hapụ igbuzi ngwa were 700 Emi nwanne ya nwezikwa ife nwezi ya ekwa ihe ọ na-ekwu nwanne nwoke ọchọkwara ọ na-enyekwara onwe ya aka ọ bụrụ na ego adịghị na ụlọ ọba ego ga-ekpọ onye be gị otu ha na-eme ugbu ọ bụrụ na nwunye gị nwere ike ijide ya ka agwụ ụgwọ ya kwere ego na-ekwe nna biko nara 700 biko nwa ogo ndị kpọtara ha mana nsogbu adịghị mana ọ ka onwe ike dị mma a ga-enyecha gị ego gị niile otu na o si daa otu na n'ọnọ dị nke a ka ebido n'ọrụ ebido n'ọnọ dị na-eweta a na-arụzi ka ole ọbụla ọsọ ya nwanne ka anyị nye 600 Emi ịkwụ agwụ agwụrụ 600 ekwu ka ife fọsị elu onye kwụ ụgwọ ji onwere onwe nsogbu adịrị emi mmanụ nke ị na-eme ime kazi ebe anabasị na mara m ime na-eme nwanne ya tagbuo onwe ya n'afọ mba ha bụ ụmụ nke ọ na n'isi bed mana ebe ị na-eweta akwụ eji adọla ego n'ilu n'isi bed ma bụ iwetakwana nke adọkwa ya mba ka eme ya ọgwụ m onye a ga-agwụta ka m weta akwụkwọ eji ede Ajasa bụ onye ara ọ
ọ bụ onye ara ajasa ijikwa anya gị ọ bụ onye ara. Bonnie, where is my money? Let go, man. Na ka chọrọ ka Ruben nke otu ahụ. Ruben nke gbata. Chọrọ mmenye gị ego gị ike ihe dị. Akwa na-eme ngobu oge ahịa ngwa ọgwụgwọ ozugbo. Ngwa ahịa m bunyere gị since how many months? Chọrọ ịkwụ m ụgwọ m. Ememe ife ọjọọ bunye gị afịa. Mana ị kwesịkwa na ịma ka nsi eme. Ịma ka nsi eme na ọ na-eme ngo oge ahịa nkwụ ọgwụgwọ ozugbo. Kesikwanụ nke o ji rute na o kwesịrị ịmanụ Ruben nke ịnụ ọgụ. Mmesu ga-alụsị o. Mmesu ga-alụsị. Nna biko butu were nwayọ. Wetuo biko ho. Bụ na oge na-emezi. Anọ m n'ime ka a na-eti sọ mkpu m sị ka mmadụ kwene ma n'oge na mmadụ na echekwa na kọstọm. Ọkwa onye mụ na ya na-azụkọ ahịa. Ọ na-ebiri m ngwa ahịa. O bunye m nkwụọ ya ụgwọ. O bunye m onwe bụ mgbe o bunyere m ngwa ahịa m jee ya ụgwọ. O ruzie na nke a. Anyị niile na-ebe onwere onye na-ama ka ihe dị. Ịghọtago? Ọ dịzie ka ọ bịa na-akpọrọ m arụsị akpọ ihe niile. Nna biko onye ahụ na-bụ otegwa aka nne ana m afọ gị na-esi azụrụ bifo. Ọ bụ na ihe ekweta ihe abụrụ ihe mba. Maka na onye njikwa makwa na o ji ụgwọ. Mgbara mma mmesu ya alụsị. Mmesu ga alụsị. Nna oruboho nke one a biko. Ihe ọjọọ bunye this man. I didn't know my money now. Onye flahe jikwa na ọgwụ ya amụkwa nke dị okwu. Na ọ nwere ihe na-eme gị na mụ aghọta azị. Onye abụkwa akwụkwọ afọ na-apụta ọ na-abụ ịma na ọ na-akwụ ụkwụ na mpa. Ife ọbụla na-eme na chọọ dị n'ime m. What I want is my money. Ya nye ọ bụ m onye ume ego ya binye m afịa m. Ị ga-eji be mara ka bụ onye ọzọ dị. Ị ga-eji be mara ka bụ onye ife si ike kịta. And ife anyị na-eme ada agazi aga. Kiko. Otu obi n'ebe m na-ego ha pụta onye ga-ego gị. Onye abụkwa na onye na-achọ nsogbu. N'iku na-esi nsi n'ebe mmadụ na-ekefu gafere ebe agụ ihe. Madam, if you na corner, I don't want to hear it. I told him ya na ncha. If I chọrọ my money or onye my market in ebe apụa. Butu. Dike ewe ni. Anyị ji tupu anyị ọrụ. Ime ya bịa naba. Mgbe ị na-echigata azụ ọzọ, onye ya edebere gị ego. Bonnie, nye gị from now till next week. Mbata here next week inyere my money. Mburu mgbe afọ m for ebe a. Ya afọ ife nye. Ka alagodu nke bịara abịa ruzie nke next week ebịa. Ozi ihe ya emime. Mana nebo. Oge na-emesi ihe nka nwa aghọta tupu ị na-eme cha. N'enu mụ abụ Bonnie na-eme ngwa afịa. Tupu nke a na-agbakwunyego m ego. Unu na-anọ n'ebe a na-afụ ya. Mana leenu ma mazụ m ihe na-azụ azụ. Ị ga na-ekwu nwa anyị maka nsi eme n'obere oge a na-aṅụpụ mmanya na-achịpụ bọtụlụ. Ihe nnukwu ebe na-abụ ijiji ka na-achị. Kreti nọ nke mmadụ ozikwa mkpọrọ ịtọ. Amasịkwa m ụnọ ọkwa ife ọka mechisi nwa nsị mmadụ nke na-asa ada weta mmanya ka na anụ ya. Adị otezukwa mmanya n'ifele na-emesokwa m. Ife ọka na-anọzi na akpaka na Hausa ife ọka na-akpachisi akpachi. Nne ka ngwa ụnụ. Nke Bonnie ya aka nke m mma o. Na ego nje nata na meeting. Nje eghe na m ya na ji. Nnekwu na m eghe na nke ahụ na ji. Jee nata onye Hausa. Ji n'aka. Nwanne m ma ego ma ji onye Hausa ma ego ndị meeting. Enwe ozi nke m fụrụ. Ka m werekwa kịta gwakwa ụnụ mbọsị ọbụla ụnụ fụrụ etiri moto ebe a. Mbaị. Mee na ebere chọrọ m bịawa. My sister. Ị na-ekwu dị nke gị mekwana nke m ka njọ. Mụnwa ị ma na m jee village. Mụnwa bụ mụnwa kwesịrị ịdị na-enye mpa m. Jere na village jee nata mpa m ego. Nata mpa m ego. Nna, kwe ma Chineke ekele dịrị ya. Ihe anyị sịrị mee imere otu anyị sịrị otu ọfọ ya nsogbu ọzọ. Ego a o si na m ga-ewepụta m ga-enye gị. Aga m aga wepụta ya. Anyị ga-akpọ gị ebe anyị na-arụ nọ were kwado ihe a. Ebe ebe a gị were ego nke ọ dị mma okwu gị ya maka nke eziokwu bụ na nnọkwa na-atụgharị uche n'ihe a ji eme. Kwesịrị na onye nwanne gị nwoke. Onye ṅụfọrọ onye nwakọrọ ya mmụọ. Ọ kpatara ego riwezi ego. Mana nke eziokwu bụ na dịka mmadụ Chukwu kere ka anyị ji wuru mmadụ nwere mmụọ Chineke n'ime anyị ka nna na-agba ya. Wee na-asị onye nwanne gị asị m ka o si hapụgodo ego a
a na-ekwu okwu ya maka nke ahụ beghị ebe nsogbu m dị rapụ ego a na-achọ ike ka zụọ ndụ onye a maka anya ndị ya onye a na-agbada agbada ị na-anụkwa nkwa Emeka ebe isi otu ụdị mmadụ agwa gị na m achọrọ ndị nwere obi n'ọrụ a ije kpọta ụdị mmadụ abịa sị ka anyị na ya mekọọ biznes n'ezi ihe ọ na-akọ ịma na nkịtị ya nda ịma ihe ọ bụ ọnwụ na ọgwụ onye dịka ụdị ụra nkarị nwaghị ugbu a ọ ka ishi ezizu ihe m na-achọ ijuru owo onye a na-ebe a emere otu o si gbasara nwanne gị ọnwụ ugbu emere mmanya ga-eji bịa mgbaru ọnwụ emere mmanya aga anaghị ego eji eme akwa ya ka ihe gbasazighị ebe ọrọ nwanne m ihe njikwa ekwu ihe ahụ na ihe nji ekwu ihe ahụ ka a zụọ ndụ onye a n'oge mma mmenwukwu ya ana m agbụrụ isi onwe m n'oge achọrọ m ego a ihe ọ na-achọ igosi ihe ọ na-achọ ịkọwara ya ugbu a na ọ wụzi Fada Mbaka onye obiọma anya ihe nke ọzọ na-adọ aka na ntị adọ ebe isi na-eme kwesịghị iri ego abụ anyị ga-akpọta onye ọzọ ma nwa ahụ nwa nke ihe anyị na-ego mee nne ya n'ọnụ mmadụ anyị ga-emegodo aga m ekwukwe ị ga-eme gịnị ekwuo m onye gị na-emekọ ihe bụ wọdman ka m gwa gị turu ịnwa anwa wee nụ ya pịm n'ọnụ gị egosi gị ya esielu ngo ofe ebunu ji wee lapụchakwa eze ị ga-ekwu ebe na ime na ihe ị ga-eme nwe unu dibe ọ maka anyị yibere gị akwa ihe eme ka anyị were ga gbuo ụwa ya onye ka iji gapụta ebe a na-akọghịrị ọkwa ka ọkọ gaa ugbu a n'ụdị na ka anyị sọba ya asọba ka m nụkwa ya n'ọnụ mmadụ ka m mee gị ihe wọdụman hapụ onye a ya bịa gaa ọgwa na-emekwu ya ụna na-apụ apụ nna m aga nkwa ahụ maka ihe njikwu ya ka azụ ndụ ya n'oge ka azụ ndụ ya n'oge na onwe ka n'elu ka ụkwụ adị chelụ onye a na-achị napụ a na-ekwu ya na-eso ngwasokwa ya ọzọ na-etu aka ọ ya aka mma nwanne m nwoke n'ego niile o ji onye a bụrụ nwanne m na nkwụ ya ka ọnwa ma na-anapụta ego ihe ahụ chelụkwanụ Lekwa Chioma. Maazị. Good evening, sir. Kedu? Ọ dị mma. Amụ achọba otu m ga-esi funu wee ziwu na ozi ya dị mkpa ịbịazi ebe a onye m obi aṅụrị na afọ gị aghọta m na gị na nne gị na-enekọta m ijele na ọya ọ na-aya Ebe a ka m si apụta dịkịta. Ya bụrụ ife gị na nne gị kpara akpa daa na m ezi si na o nwere dibịa a ga-akpọ afọ ya bụ okotoko akpụrụ anya ife ọya na-ekwara nana obie ya ofu aka ọya ewere ụkwụ ịnọ gba ọsọ ife na-ekwu ọya na nwoke na-aya ezu ike ọ bụrụ ya elezokwana egwu ya nne ya nnalụnụ ka ngwa nne m ka ezi ihe ịkpọ ya ọzọ okotoko nwa dibịa okotoko ngwanụ nna anyị nsogbu adịrọ daalụ. Mama, ike ọrịa nke a di m na-arịa ụkwala n'afọ. Mama, ọkwa ịmakwa na ịma ọnwa ụla eburula nwoke alọta ebe a ụkwụ na-ere emekwa elu ma ala ụkwụ na-ere ka isi hapụrụ nụ nka mkpọrọ nụ di m lalawanụ township na ka dọkịta obodo oyibo lere na ya anya kwa ụkwụ ala. Nne m amụsịkwa ife m ga-ekwu mana atarọkwa gị ụta na ọdị ike ọ ịghachi ikwu ya jebe maka na otego ọnụ ya nsogbu adịrọ isi na ya abụọ ejebe esinọ nke ndị obodo oyibo ụmụ nwere ego na-ejebe enwe ebe akpa nwanne nwoke aga ka ị mana ihe Chidelo na-ewu ugbu a na mbụ onye iberibe na m ama ihe ị gaghị eji ọgwụ wee gbagburu m nwanne nwoke a na-eji ọgwụ oyibo were agwọ ụdị ọya ihe ahụ poizin ihe ahụ ihe mere eme otu a na-esi eme a na-agwọ ya o mekwa ọ dịkwa ndụ owezi nwe ọlaba ọ na-asọ oyi n'elu ma ihu ya n'ime ya bụ kpamkpam ya ị ga-ewe nwayọ nwee ndidi anọ ihe dịka ọnwa 5 ma ọnwa 6
ọ bụrụ na emetezighị kpọrọ ya laba mgbe ukwu na-ere ka ịshachala nna anyị hapụrụ m ka mkpọrọ m di m lawa Chinelo ana-ama ya ahapụ ụnụ na-achọ igburu nwanne m nwere ana m arapụ mgbe ozugozi ya gị nwa nwanne ya nwoke nya nwa nwunye mụ nwanne ya anyị na-achọ ebe a bụ ka ọ dịla anyị ndụ maka na ya bụkwu na-ele ọ na-esi usi nụnụ mama nne m mgbe m si na nke ọnkụ wee na-abata afụrụ m maazị Ụzọma ọ sị na o nwere na nke onye dibịa a ga-akpọ ya aga ọ sị na afọ ya bụ okotoko na ọ ya agwọ ya dị ọya ọ na-akpa mkpam okotoko ga-agwa nwanne m nwoke okotoko ọ na-agwọ ụdị ọya nna ekwuzi na okotoko na-agwọ ncha mama hapụ ihe ọ naghị agwọ ihe ọ na-agwọ afọ ọcha mba na afọ ọsịsa kwa mgbe gị na afọ ọsịsa ya ile nwa garị ọkwụsị okotoko ife eji mara bụ ụdị ọya ma ọ sị na ọ ya agwọ ya ọ na-akpa mkpam ọ ga n'iru m ka a ga-akpọta okotoko ebe a ka ụkwụ nwanne m mebie Ụzọma onye na-akpọ Ụzọma ọ mụnwa ịnụzighị olu m ịmaghị olu m onye ọrụ onu gị wee bụrụ onu esi obodo ebe weta ọganihu mmadụ na-afụghị ahụ ya ife m si eri nri ịchọ ka imechie onye ụnụ ya yi wee jee nta ka onye bazisi na okwu ya dị ka okwu ene onwezi ife anyị na-eme kịta ụnụ na-akọrọ m ọ na-azụ m a na-akpa nkata n'azụ m ya ka iji wee chọzie ka ịkpọzie onye ga-agwụ ya ọya kedu onye ọ ga-abụ Ụzọma onye a na-emekwa ihe ahụ nwanne gị ọkwa nwanne m ọ bụrụ nwanne gị ka efe ị na-eme gosi na nwanne gị ihe e mere ugbu a ihe a na-akwụ ya bụ ihe onye ga-abụ n'ụwa ka ahụ ka ọ ga-abụ ọnwụ ma ebe a m na-amịka ụdọ ọya mma amịrụ ya n'isi ihe esokwu ya igbu ya ihe gbasara m enwego m obi mmadụ ọ bụ ọzọ obi mmụọ ka unu na-agbasi nke irikwe na-eri nke riri agbọgo m ya ọ bụrụ na ị nụrụ akwụkwọ ife mere agwọ m ya mụọ ya ka nsepụ aka nsogbu adị ugbu a ka m bidobere iri ego ihe mbụzi ugbu a enyi na-aga na-eso m gị n'azụ isi aka oyibo isi ụkwa ị na-agasi ike ka a ghara ịfụ isi gị ọfụma ike nwaanyị mgbakwu na-atọ m na-achọzi ịta isi m mma nkwe ka ọ taa isi m m ga-adị ndụ ruo mgbe ebi ebi unu ga-emecha nwụọ n'ụzọ maka unu na-alụgide alụ a n'anya n'azụ onye ị ga-eso nie ka ị ga-akpọ omume unu ike nwaanyị mgbakwu na-atọ m na-achọ ịta isi m mma nkwe ka ọ taa isi m Baba gwa Jenu nwunye oke anyị si ụlọ ọgwụ na-abata kịta dọkịta wee na-akọwa na nwa adịghị ume ọfụma na okuku ime ya n'ọdịana ọgwụ niile a na-ekponye nwatakịrị na antinental onwe nke ọ na-aṅụ ọ bịa ekpoli ekposa na tebụl ebe ahụ amakwa m ihe mmemme o mma ọ bụ oke nọ n'ịma na ọ bụ m onye na-aṅụ ọgwụ ịṅụ ọgwụ na-esi m ike ọ na-afịa m ahụ mgbe ije tụrụ ime ọsị ma ịma ị ya akaba arụ ka ịṅụba ọgwụ ofu ife na-eme ya sị na nwa m egbuo mmadụ ọnwa onye tụbeghị m iche ọ na isoro wee kwụrịpụ olue kịta ịkọba na agụ na-afịa ya adụ anwanwa ịya nkwanya ka ọ bụ ike akụkọ adịrọ m n'ife na-ekwu a na-ekwu ọ na-egwefe ya ntutu kwapụ ntutu a ka ọgwụ gbada nekwa afọ ime ka ọ na-akọ agbagọ nekwa ka ọ na-agbagọ jekwa ṅụọ ọgwụ daba ahụ gba anya ọgwụ ọ sị na ọma ahụ egbu anya ọgwụ gbadie ka ọ ṅụọ ọgwụ ọ dị mma maka ọ ga-ebebe kịta iche na na-eti ihe ọgwụ ngwa ọsị na ọgịnị ezigbo mmadụ anọghị ya mụta nwaanyị ile mgbada nne nnọọ nụrụ ka ọnụ na-egbukesị ka amụma nnọọ nụrụ unu nye ebe achọ madam Bigi weta nụ ndị ọyị nwaanyị mmanya kafa nne Mary Aris ke mmanya unu ga-alakwa madam Bigi nke anyị na-emezi ka ya si na ịmazi anya biznes eche mma ndị oyibo asị business before pleasure.
Mago no when mgbe m na ịkpa nkata gbasatara ndị na-ego nwa. Ndị a bụ ndị ọyị nwaanyị ọ biznes fa na-eme. Kpọtara fanụ. Ịghọtago? Ọ nọsịzi ya. E ga-eji ekpe anyị. Anya ka njikpa ọnụ. Mba, kịta ka ewu m ụkwụ n'ala. Nne nnọọ ọmụa bụ wọd man n'obodo a. Wọd man. Ọmụa sị ka akpọ ọnụ. At least ka mmalụ ka esi ele ife gbasara nwa ịghọtago malụgasịa prizes ịghọtago maka na nwere nke dị down nchọ nke unu golu. Ihe mee bụ na o dependere ka o si wee dabara anyị n'onwe ha ncha niile nwa nwoke na nwa nwaanyị abụrụ the same price. Nwa nwaanyị ka wee bee ego karịa nwa nwoke. Eziokwu. Nwa nwoke nwa nwaanyị bụ na a na-egote ya bido na 500,000 wee ruo na 900 ọ da-akarị ụmụahụ. Mana nwa nwoke a na-ego 900 1 million even a na-egotekwu 1 million too. Ajasọkwe na-anụ na ihe nke a dịkwa egwu agbakwa na ihe a na-ele nwoke dị iche ihe a na-ele nwaanyị dị iche. Hey, ego dịkwa ego dị ya nnọọ mana ihe m na-ache 1.2 ihe m na-ache eju maka na ịma na anwụ mgbe unu kwuru anyị bie n'ọnụ ụlọ ọ mụnwa nwe nwa a na-ere ọ ya bụ na ị nọrụgo mmanụ mana amụbekwa ya amụ ka ji ka amara ego ole a na-ere ka amara nke anyị ga-ekpe ekpere gbasara maka ya. Ọnwụ nke nwaanyị enweghị ike ime ihe ka 1 million nke nwoke 1.5. Ọ kakwara ịka mmụọ na mana ịma na ihe mee bụ na anyị nwere onwe anyị bụkwa na mgbere ka anyị hụrụ anyị na-atụ ihe eziokwu. Ọ na-abụ anyị gote anyị lesikwa ndị ọzọ anyị ga-enweta nke anyị nụ. Otu ọ lara ọnụ. Echekwa ma ọnụ nwa na-eku. Eko unu m unu rekwe. Anụ ndị unu resi nwekwa ekere sikwe ndị ọzọ. Lesikwa ndị ọzọ ya osi n'aka fere aka. Nke a na-agakwa ije. Ọ na-aga. Mba ọ bụrụ obere. Mba ọ dị mma. 1.2 anyị kpesị ekpere ike maka nwoke. Ọ bụrụ ma nwunye nwa nwoke a ana m ele ihe anọ n'afọ ya. Ọ ga-awụ nwoke. Ma a ga-anwụ nwa bụ ọjị wụpụba mmanya. Wetazire na ha mmanya nwa a na-aṅụ. Mara mbigi. Wetazire ama mmanya. Kpesị anyị ikpere ike ka nwa abụrụ nwoke ị maa na ị nọrọgo mma. Ụlọ dịkwa ka ndị ga-ewepụta ego. Old man, ọ bụ onye nkọgiri ya, nkọgiri ihe ọkọgiri, wee chefuo ihe chọrọ ịgbanye. Ị ma oge m na-apụta n'ụtụtụ a, nwunye nwa m ime na-eme. Mekwa na-atọ ya atọ, na-atọ ya atọ.
ya ife ya kịta ka dị ese ihe ka m na-asị ndị anyị okwuru ga-ewere n'ihe a ga-enye anyị ego ka ị mara otu ị ga-esi kpọọ ha n'oge nke a ịwọrịla emego m eji ara ihu ife dịzi na ya kịta ya ọ mụpụrụ ana hapụrụ m ego ayọ ịma na mụ na nwa m nwoke anyị akpagoghị oke nwa m oge ọ ga-esi kupụta ya nwa oke ọ bụrụ ana na oke ga-ekupụta nwa oke dị shapụ Chineke nna anọkwa nge n'aka nwa nke anyị arụkwa nwoke mana nsogbu adị ọkwa nna ọmụọ nwaanyị oge ka anyị ga-esi ghọrọ ya were akwa nwoke yiwe na ụdị na ha amaghị ya na-eme ya mmadụ bụcha nọ na 900,000 ma 1.2 million nye gị ọ bụrụ afịa akpa ọjọọ ha na-enene ha na-ya ekpuru nwa akwa marụ ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị Chineke na chimso na ihe ogbu enwe ha n'otu o siri ime kpam kpọọ n'ekwentị ozugbo na igbu n'oge Mama, mommy mo kiye mere. Mama Jane awugo. O ti to di lenu Jesu. Na ndu ebebe. Gini ka Jane lite? Mama Jane mo nwa. Itego ma land onye ka na agba ọkụata. Onya bụ afa mmenye. Ọkụ ma anata. Itego ma land. Ịmọkwa agba. Wala deba na obido be. Nke dị n'ọgwụ nke ọ nọ ya. Na nke dị n'ọnụ eken. Maternity. Ọ dịkwa mma na ịchọtara nna ụlọ ka ọ kwụgwọ bill. Ka nwanne nwoke. Chukwu onye ka nwunye bụ nwa yi. O hichapụkwa nwanne m nwoke. Nwa yiri nwanne nwoke. Onye bụ na ọ bụ sọ njọ. Ọfụrụ gị ihe ọfụrụ nne ihe. O je ihe nwanne nwoke. Ha! Wow. Mana ka ije gote powder ya ete. Bịa ka ijebe. How? Ntutu adịkwa ya bụ nwa n'isi. Oge bido na ụmụazị kwụnya bụ ife ọrụ na akwụnya. Ajasa ijikwa anya gị ijere bụ nwanne gị inwe obi mee ya nsị maka iyi wọdụman onye obi akpọ wọdụman na-ere nwa wọdụman na-egwu wayo obi fere ya azụ o jighị anya ahụ ego Madam B so n'otu onye ndị obi ya amaghị m ife ị na-emegheri ebe ahụ ịmụ ebe gị na nne ọkpọ nwa m wee je ịmụ ebe gị na nne ọkpọ nwa m wee je achọ kpochi ya tarụrụ m nwa m amaghị m ife ị na-akọgheri o chee nwere m okwu na nna ala n'ụla mgbe ị na-ete ịtụgharịzi anya ọzọ afọ ozi m nwa m negodo ihe na-akọ ị na-alala ụla ịmụsịlụ nwa naba ịmụọzi anya ka ịmụ ebe akpọ nwa je mana ị naba ụla abụọ ọbụ efu bifo chi ejie m afụrụ nwa m ebe a mee gị ife Nke ka nwaanyị ga-esi mụcha nwa rapụ nwa ya n'ụlọ. Nke ka ọ ga-esi mụcha nwa kụfuo nwa ya. Agwa ngị adị na-etizi n'alụ m ọnụ n'okwu. Ka ife ya eme. Adị na-etizi n'alụ m ọnụ n'okwu. Agwa otu mụ na gị ejiri okwu. Ọkwa ifu. Chee ka chi jizie.
ka chi ji ebe a ma afụlọ nwa m ife mmemme Officer, no you go follow one. It's again. Don't say anything. I get the same message. Move. Hey! Ihe nkwa nne ke aghọtakwa m isiokwu a ke mbụ amụsị ya nwa ekuru nware ya bụ ife gbakwa mụgharị o mmanụ na oyi ha ji jukọta na aya anọ nọkọta kwetekwa na aya anọ ka e wee awa amụcha ka e kpọrụle ọkwa etu isi nne ya ka nsịfụ ya o biko ka ihe a na-eme maka ya gịnị ka a na-afụrụ onye elesịrị nwa elele nwa n'enu afụrọ nwa elego nwanụ ka ezi ihe ndị uwe ojii na-eme maka ya o nwekwa ihe a na-eme maka ya nwanne m ndị polisi ka jie a sị na aya achọkarịrị na aya ọ ya achọkpapụta onye o lesịrị nwa ife wee hapịa ha ejisie ya ike ha hapụkwana ya ha ike gwụrụ ọtụ okute nwa ma ya hapịa maka ndị ya na asị ka mbekwa nna ịgbanye ya na o thank you isi ike o ịgbanye ya na bye ihe m na-achịgwa gị na akọwa na-eji ego 1 million naira ka ha si weta ka ewepụta nwatakịrị ata n'afọ ebe a agwa m ga-agwa na nna arụ ụlọ ọ bụrụ na ị gwa m ihe a ife dị ka last week aka m eweta ego nye gị ejirọ m ego ị na-arụzi ụlọ na nwa m gee nke kasị mkpa ị na-arụ ụlọ okwe nke a ekepụrụ ego orugwo otu ọnwa anyị kere ego ebee ka ego ha dị ka ọka nwa m nọrọ ebe a nwụọ ejirọ m ego agwago m gị ọ bụrụ na nji ego m ga-enye idemon inwe idea eme ihe mma suggest jekwuo n'ụlọ Lady B ka ịma na ị ga-anata ya ego legodo okwu ị na-ekwu m gaa na nke Lady B ka iwewu nwoke ewepụtanwu ego ya bụrụ Lady B ị mara Lady B bụ nna ka ọ na-anara ọ na-ewepụ gị na-azị m gaa na nke Lady B o so nu wee keta oke Lady B so na ya eketa ọ ga-enwerịrị nke ọ debe ịbalị ya n'akpa ka m kwụkwaziere gị nke bụ eziokwu ihe eji jitekwa nwatakịrị ọkwa niile mere ya kwa ikere ego gị ka ị ga-esi hapụzie nwa m ya nọ n'ebe anọ gị na-asị m na ị na-arụ ụlọ n'anya ọ bụrụ na ọhịa ka ị ga-ekwu ngara ugbu a ngwa ndị uwe ojii na anyị na-atọ mere ihe a kama ejide mena gị hapụ nwa m ajasịsị gịnị ịgba afa m na nke ndị uwe ojii eziokwu niile ịnwa ya anwa nwa ga anọrọ ebe a leka nwa m nọrọ ebe a leka ama agwa ya eziokwu ọ dịkwa mma o ọ dịkwa ka ngabagodu bịa ọ ga-enye gị ọ bụrụ na ọ nyere gị ke ụdị akụkọ ị na-akọ ya ewu n'enu ka m bịa were ego nye gị ọrịa ịpụta ịkpata ego nke gị were ije ị na-achọ ala gbara agba ị na-amị ara ọsọ ka ịmị ara na-adị mma ị na-achọzi ka m were ego nke m nye gị nọnsens na ewu nke afụbeghị ya fụbeghị nke a ka bụ mbido nne unu ghọta ihe m na-akọwa ife m na-afụzi ebe a kịta abụrụ ka o si bụ aga mbụ na mbụ ebe a niile na-eju eju a na-ele afịa na-eli ego na nkasị na-elikasị mana kịta amarụzi m ọ bụ na mgbe ka nwere akpụ ka ọ bụ na agụba adịrọ nkọ onye bata abata ọpụọ apụọ nne biko unu bụ n'elu buru naanị unu nwegodo ihe achọ unu ga-eji wee na-eche egi na-emekasị mgbe nwekuru ga-esi me na-arụ ọmarịcha ụna iru ọmarịcha aganụ ụmụ nwoke amara yes ịmana inwe ike iji arụ gị gbado nwoke ọṅụṅụ nkatọ mmanya ofu onye ka ife a na-akọzi ịga awụsa ana m esetụlụ ụlọ ka ọ na mmadụ emetụ ụlọ onye ruo onye jisi ike na-abịa agwa m ine n'Ọnịcha ife mbakwa ebe anyị kpaba ego Lady na nke ndị uwe ojii ka nsi ugbu a maka nwa m ha ji ayagodo na m yogodo ha ekwere ha sị m oge weta 1 million naira ka e were hapụ ya ayago m na nke wọdman gwa ọsị na ya na-arụ ụlọ na-enwe ego dị ya n'aka ha sị nka m bịa gị biko enwere nke ị ga-enyetụ m biko ị mara nanụ ego niile nwe nkwụnye ụgwọ anụ nkwụnye ụgwọ nkwụ mmanya ọcha nkwọbi ana m edebe ego n'ụlọ na ịmakwa adị m edekwu ego na bankị Lady B ngwa na-ekwu ụdị okwu a Lady B okwa m enwere ego ndị na-enye wọdman na-ama ha ma nke ndị anyị na-eke ego n'ọrụ ha ihe niile ebe kwenu ka ego ha dị nyenụ m aka nwa m ga-anwụ ebe a ihe
so ị na-echezi na ọnwụ nyere ana m ego mparaje desa n'ụlọ achị adị m eti ego na bankị ego m na-agacha na ngwa afịa mmanya anụ nri ma gwa gị let be aghọtagwa m ihe gị na wọd man chọrọ ime unu chọrọ ka nwa m nwe ebe a makwa na ihe niile aba anyị gbakọtara aka mee ya maka na aga m etiwakwa ogbe aka nso bịa ịkakwa ebe a shut up biko nsi be gị pụọ mmeji moto pịawa kọma seba bọchọ ọnụ m anya nna atọ ka m desi kpata ego n'obodo ijele ike agwụkwụ m ama m ihe m ga-esi eme a na-ebuda nwa ebe esi m n'ụlọ ndị uwe ojii ugbu a ha sị m weta 2 million naira ka a hapụ ya biko ihe mere emego ka m kpọpụtagodi ya biko bi nwanne m ụwa ọkụkọ na-ewu anya na nwanne ya nwezi ife ọ na-emezi n'elu ọkpa m ego niile m nwe anagwo n'ọkpa kwa gị nwa ka m na-enye ego na-akpọta ndị na-agwọ m ọya anarọ mana ka ife Okechukwu nwa iji weje na-ele nwa ọnwụ nke ka m na-ekwu okwu ya ọ ka ọ pụtagodo apụta ihe m ga-eme ya ka m jukene ya ma ọ bụrụ na m rere ya mgbe nne ya mụrụ ya ọ ga-adị ndụ kama ọ ka azọpụta na ya azọpụta biko enwere ka ị ga-esi were kpọnụ nwunye gị ime ụlọ ọ ga-eweta ka a na-akwa ya ka ha ga-ebuda nwa biko mbi nwanne ya dibịa gboo ebe ọzọkwa ijele dị ebe a ijele ịma mgbe abụ ọzọ ijele afọ kọmụsụlụlacha nwabala oge na ndị be enyi ya gbarata ọnwa ọzọ ebe nwanne ya na-eme ọnọdụ nwa ya na-ewutekwana nri nne ọ na-ewute nkarịa gị nwa mana ọ nwere ebe mmemme ọkpa ma erikọrọgwa ego niile nwa ịfụna m ka nwanne esi nọdụ biko makụ m ife mmemme aka m na ọkpa nkechi si ekechi anụgo m ihe kwuru ọka ijele si na mmadụ ọkpala nne m polisi ọ bụrụ na mgbe ife na-aga bụ mbụ otis 2 million akpọ m ndị polisi nyefe ego mana mgbada ọ bụ ejigbo agụnụ mgbada bịa ụgwọ ọkwụ na ahụ na mmadụ ọkwụ na ahụ n'otu ndị mmadụ na-esi adị ihe a ndị a na-atụ onwe anwa me nta mmadụ arụ ọ gaghị alụ ụwa ọkwa ngị wepụtara ebe a kwuo sị na a ga-eji nwayọ were nara ndị a wee chụpụsịa nkata akpanịtọ kwe mana ọha kpatara ihe ji uso ha kwapụ bụrụzi ebe ma mba anyị wesa ha kwapụ ma ihe ndị a mere ha bụrụ ekwentị ugbu a kpọọ nwanne m nwoke wee kpọọ m na ekwentị nweta ihe ọ na-aba andị ọnụ mmiri okwu ya bụ na-enwe ihe ọ ga-eme mana nwekwa ebunu tara ya a sị ife nwoke na-eme dị ya n'obi ka esi si je gwọrọ ọnụ gbaba egbe ọnụ kwupụta ebe ife ezuola ezuo akụkọ abụ abịazi ijide mmadụ na siki okwu wee ghasa nsogbu adịrọ ife emebirọ o nwere ife mebi o nwere ebe mma akpọ gị je a ga-agba ndị a ụchụ wọdụma enweghị atụmatụ ịtụrụ n'ala n'isi anyị gba ha ụchụ a agba ha maka chọọ m ka nwanne nwoke mee ihe a o bu n'obi ka anyị ga-agba ha ụchụ anyị ama egbu oge maka otu nsefu ife a otu isi ekwu ife a ama m na nsogbu adịgo anyị ama egbu oge ụtụtụ echi chinchin ụtụtụ anyị apụgo mgba ndị afịa ji apụta anyị zụpụgo ama m na unu ga na-abịa ịma na onye ihe na-eme omume na-ebe obubo ya bụrụ na ụzọ dị mma agaghị nga na-abụ izifu anyị maka na nke elu dị mma anyị nwetara ife anyị chọrọ ka anyị bịakwa ife anyị chọzọ eketa bụ na anyị chọrọ ka ị gwọọla anyị enye ule olu dịkwa egwu na nke a na-eme ka ọkpa onye dibe ka ị na-akọziri akọ onye gara ọrụ ka ị na-akụziri anyị ejikwa ya egbu mmadụ ọ ka anyị eji ya egbu mmadụ ọ ka anyị were kpara nwa obere ego ya na-enwetafu ụmụ kọins ọ bụrụ na ụ mara kpọọ m n'ekwentị ụnụ agaghị abịawa obere ihe nụ eke ọzọ daa ị ga aka nri gaa aka ịba gaa gị ihu ị gaa n'azụ batazie n'etiti enwe iru ha n'ebe ahụ ị na-anya ụta n'ụta gị mụta eziokwu
ị ga-ahụ ndị gasị nna ka ụdị nke ị chọrọ ego na ka a na-ejikwa na-eme obere ego ọzọ ụda na-agafe kwa mbọsị amarọ m na ụdị ife adị ebe ahụ ọ na-emara ọnụ na ị maghị otu esi enye ihe ka ha saịn nke ga-egbu onye ahụ ofu ụbọchị ịchọ ahụ abalị 7 ịchọ ofu ọnwa ha ga-enye gị ego ka ọ na-adakwa nwa ife ọzọ anyị na-achọkwa m anyị enwetaghị ife anyị chọrọ ikuku nwoke m gbaa di m o nwere ife anyị wetara na nke a nsogbu adịghị nsogbu adịghị asị n'ọnụ ele ikuku mazila anyị ma dibịa a na-akpọ ikuku oke ikuku ọ dịla anyị na-ebira rụba eziokwu anyị nwaka na-akpọ ndị okotoko eziokwu onwe nke inwe kịta dị enwere ya kịta ise nke anyị chọrọ ihe nwere ụdị na ụdị o nwere ụdị na ụdị o nwere nke na-eru ebe a nwekwe nke na-eru ebe a nwekwe nke na-eru ebe a nwekwe ka o ji emenye ya itinyere ya ya banye n'afọ ogbu ya egbu biko okotoko ihe m na-ekwu onye ahụ nwanne m achọrọ m ka ọnwụ ihe m chọrọ nke ga-obido ebe a ojegodo ojeru ebe a akwụsị ya kwụọ isi ọnụ nwa na-agwọ ya ebe a nke si eri ya rute ebe a onyebezi ya nsọ na mkpataziri ya agwụzi ya ụnụ na-agwọkwu ya anyị ba ijeri ego ole ka a na-ere 200 naira 200 naira ndị ka nere 200 ndị ọzọ kwa ngwe ha ị na-akụja 200 onwe ka esi ere onwere ike ịchọkwa mbeli ya ego ya gwụ 50 naira 100 naira enye m obere ebe a ka esi eri ọ itinyezeli ya ya mebezi ya den ịkpọtala ya anyị anaghịzi ya ejiwe ụnụ a na-ere ya iche ma okwuru na ihe m mere mgbe ana m ekwu na echekwe mmọnwụ ị ga na-akwụra ihe dị ga-ebe 100,000 eji wee were eme enye ure a mmadụ were 100 naira omee mmadụ ya batawazie enwe ka ntazi nnukwu ego o kwukwa ma nke 50 ịchọkwa 50 a na-enye gị pọta ịkpọtazi ya akpọta na erizi ebe karịrị ego eji enye ya biko ịmaka otu m na-abịa ugbu a nye nchewe nwe apụta ebe enwekwa ihe ka 20 ọ 30 or 40,000 ebe ya mba m ọnwụ na njere ego m menyekarị gị ka nye gị nchọ ka m nye gị 1,000 nye ka nye gị 1,000 naira iji 500 maka ihe ntị m ji ya eke esi eme ya ọ imepe ya ya tụsa the person then ya zọọ ya ụkwụ ọ na-aga ya rute ebe ya pịa ya mmiri emetụkwa ebe ọ na-aga ndịkọ m ụgwọ nke a biko
nsogbu adịghị kwesị unu bụ okotoko ọwụ na-achọ ha na-ekwo ya kpọọ ụnụ ebe aka na-eri ego ni ọkwa ebe a ọ gbaziri ma anyị chọtara gị ebe a ka nwanne nwoke ọkwa ka nwanne biko ọkwa ka nwanne nwoke gara ya nwụ anyị achọrọ maka ọ ga-agbagbu na mgbe ọnwụ nọ na-ati egwu egwu mgbe ọgụ Ajasa ijikwa anya gị ọ bụ onye ara idere bụ nwanne gị ọ bụ onye ara inwe obi mee ya nsị ọ bụ onye ara maka iyi wọdụman ọ bụ onye ara wọdụman bụ onye obi akpọ onye obi akpọ ijele nwanne m ijele ọnọkwa ya ijele onye obi akpọ ajọ enyi ajọka onye obi akpọ ọkwa ndị obi akpọ onye obi akpọ nwanne m nwoke iwe nwanne adịghị eru n'ọkpụ otu ọwụna ihe ọ dịghị ugbo ihe ọ dịghị mma were m nwa m enweghị ka nwa m nọ n'ebe ala n'iyi ihe ọbụla m mere gị gbaghara m osikwe m aka Chineke na biko oke nwa m aka ya dịkwa ọcha ọgwụkwa ya rere nwa ọkwa m nwa rere nwa n'i na enyi m nwoke wọdụmanụ ọkwa ya rafuru ọgwụ ya metiri ma ọnọdụ ọkwa m nwa mere gị ihe na-aya na ya Chineke nna biko ọmụrụdị iji ga-enyere m aka ka nwa m pụta ebe a biko nwanne gbaghara m otu iji ga-enyere m aka nwa m aka ahụ ebe ahụ Ụzọma ọ gịnị ka anyị na-anụ ị ga-asị na ịnụbe ya a sị na ọyịgụ nwoke Emeka nwunye nwa ya mụrụ nwa akpọrọ nwa jee ree efu na ịnụbe ya nke ahụ bịa ka nna anụ ya ihe megide wee were ndị uwe ojii wee kpọrọ ya ndị uwe ojii batara n'ime egwu a onye ka ị na-ajụ ọ na-ajụdo n'ụwa bụ akụkọ bịa ka akụkọ si wee mee kọwalụnụ ma ọfụfụ na-ezozi na m ezo ibukwa obodo a ọkụ n'obodo a na ihe na-afịọ n'ebe niile ewo nya unu kwetara na m maalụ wee bịakwa ịgwa m ya nwunye nwa ọyị gị mụrụ nwa lee iwe nọ n'ebe a na-asị ya na ntị gị na-aba na-enube ya ka ihe na-achọ ka na mkpụrụ onye uwe ojii njidegodo unu maka ụdị asị gị maka uwe ojii kwesịrị ibu ụzọ wee jide ejidekwa unu amenyo gị enyo gakwa ka unu ji ego Ụzọma amenyo gị enyo ọnụ golu nwa nwa na-ada elele amenyo gị enyo otu o si ekwu okwu ọ dịzi ka ya sị na aka gị dị ka anyị na Ụzọma unu ga-ana maka na ọ nweghachiri ọ na-aba na-agbochi n'ike na-apụta ka nsị okwu gị agbara ụka ka ofe egusi nakwa na ike unu na-esi nsị na-esi arụ ike nke gị na-esi arụ nke ị na-esi nsị ịmakwa na mmụchi anya kịta na-afụ ebe ike ị na-eji oji fụ nke ebe enyi gị nwoke nke ị na-acha ọcha biko arụ na nsị si ebe a pụta isi e ga-abịakwa n'ite ọmarịcha ite ofe nwunye m si elu biko gatee na aka o hewo nya ndị anụghị efe a n'ebe o mere eme mma agbakwa mbọ gbakere ya na nkịta ka nje mara ka m si pichie okwu a maka ma pichiri ya n'oge nsogbu ka adịkwala mmadụ ka m bịa je kwado bịa pichie enyi ndị mgbata asịrị ya mere lapụta mmadụ ụsago otu a ewo ike nwaanyị mgbakwu na-atọ m alapụtakwa m ọtakwa isi m ụmụ agadi nwoke a ọkụ ịma na ife anyị ji gbo unu nkịtị si nsị bụ na anyị jọsụ gbuo unu nkịtị anyị etiri unu ife unu wee kwuo eziokwu mana afọ m unu kwuo ka onye ree nwa n'ime unu na-abụ ọgbụ nke ikwu ka ire nwa ọnwụ ere nwa esomre nwa mana onye a tiri m na nwa m na nwa biko ga wepụta na nwa m na nga ka ọ laba ọ bụ na enweghị onye awa ajọ mmadụ ọ na-agbanwe wọd ban ji aka esi na mba ajasa were na-akwa aga m ebe niile lee nwanne m nwoke ka ọkpọrọtegịrị nwanne m nwoke nwụọ onye a na-ebe a biko polisa biko gbaghara na m ọnwụ ma itikpere m aka m dịkwara nwa erere mana onye a bụ onye kwuru ga ọ bụrụ na ere gị mgbe ibe mpe ị ka ya dị ndụ otu a mana afọ m n'igwe onye obi akpọ afọ m n'inwe obi akpọ eziokwu ebe a bifo nketa ọbịa ịdị ekwu okwu inwe obi na-emeghị ife
udo dịkwa Wordman udo adịrọ na ogini me ịma verification anyị mere mgbe a na bank result ya apụtago o chelu meeting ahụ nụ mere mgba gbam so biko ihe nna ya dị na-abụ na iya isi n'obodo apapụ ogini me maka ihe nnekwu ife mere ịma na ihe presentere bụ na emere chartered accountants o ife nji wee banye ọrụ m good ihe mere ya bụ na chartered anyị mere abụrụ original one all fake all fake ka ezi ka fasi chọpụta ị na-ajụzi m ajụ ihe eji kọmputa nyocha ka ị na-ajụzi ka esi chọpụta ịmakwa iwu kwuru bụ 21 years imprisonment mana si kemgbe anọ na-apịchi gị nka na-ebu nwanne m mana ha dị ka anyị a na-emeghị m ihe mmemme ka mfụ na m mere na m pịnyere ife nke a karịkwara m isiokwu na aka ife mmemme kịta si n'obodo a pụọ maka ndị a jide gị ndị a jide fa eji polisi onwe ife ama nji fa jide gị ya aga na 21 years imprisonment Wordman na ife mere ya nchebe ruo mụ ndụ ọhịa adịla fa ya ejide m nna Uchenna makọ na agbalụ m aka n'obodo a kenebe dukwu chukwu na tiro anyị na nga maka ọ bụ na anọkata wee tii na nga ọya dị njọ etu a etugo ịnatago chụkwazi ife ọzọ ya eme ọ bụrụ ife anyị na-eme amanyela ya aka ị na-akwụ ya na-eche na ọbara olulu na ịchọkwa ife ọzọ ya eme ndị a chụrụ m at a very bad hour fa chụrụ m mgbe m tageti ka m pịasa ọ bụ na hiti tageti m nna Uchenna nnata ebe a ọkwa ịma na ụlọ ma be na efu emere ya foundation ụlọ enyi nnata ebe a ehesisia mgbamgba ma efu esisi afa ncha ma ya villa tiles bunie ya ọ bụrụ ụlọ elu ofe ntageti ndị a wee chụọ m ke n'ebe chukwu ọ bụ na ịnọkọta bute target nwa ị na-ekwu na ihe ebute ewee jide ya nga mkpụrụ ọka straight ada ebelukwu ebelu ịmakwa ife iji alụ ọlụ forged result ịdị na-agakwa onwe ya ntị ụlọ onwe ị na-achọ ibunye elu with tiles nwanne amara efe ịkpọ abịa ibuli abịa ebe a chịkọrọ mụ na ụmụ m bulukwe ụlọ nwa muvue mme nje nwekwa nga mkpụrụ ọka o ikenebe chukwu aka izulu ezu ụkwụ ya izulu ezu ịkwụ chinchin jee chọọ ife ọzọ ya eme ngachi ekwo ka ife m na-eme ụmụazị ya megodo ụdị ọkpara m na-ada nwa ịma na ọ ya aba yunivesiti dị ọkpara m ka na-agụ agụ ka ezi ka m esi na-akwụrụ agụgụ akwụkwọ ka m na-akwa n'elu anyị azụfa ịka dịlị fit ọ ịda dị n'elu ifele ewe mebe ejizi na alịlị achụgo ibu na-achụgo achụgokwa ibu na-achụgo ka amalụzi ife ọzọ anyị n'ihe achọkwa ife ọzọ ihe etinyesi aka mana obodo a mara onye mbụ obodo a ma na Wordman ka ezi ka m esi na-eme ọka nzogharịbazi ya n'obodo a Wordman ihe ma ọmị na-ekwu bụ eziokwu biko anyị ma na-achụ gị n'ọrụ ọ bịakwa o bụrụ na ọ gị nwere ihe ji satifiketi nke na ọ bụrụ nke ezigbo ya wee mee ihe Uchenna Wordman anyị ma na Wordman na biko nna m biko ọ gbakọbazie aka ifele ewe mebe ya mana inwe ife ọzọ itigharịba Wordman aka na-agakwa mana ịgbakọba aka ịda dine ịnwadị nke ya aga mana ịmara ọrụ mmadụ bụ ome ife Mike ọmụ akpọrọ ebe a o nwere ife dị mkpa nchọ ka nri ọhịa kedu ife dị ife ịma Wordman alụrụ m na banki achatara m akaụntụ as a chartered accountant ife mụ abụ Wordman ị na-aghọta ife nne mana ị na-egharịzi ya n'anya kịta efu ka ife si dị n'ezie n'ụdị agwa nne sinsi a ndị ọjọọ bịa tinye aka n'ọrụ m
wee si etu a napụ m wee natabazia n'obodo a akụọ ya na asịrị onwere ozi mfe m na-eme onwere ọgwụgwa nna ya na be kịta mụ na ya ọ bụrụ ọdụ nke ha bụ okwu o nwere ife dị m ezigbo mkpa kịta kpata nji kpọba oku a mkpọ kịta. Kedu ife dị ife Mike gee m ntị, ama m n'iso n'ọnụ na-ekwu n'obodo a, ama m n'iji that substance iji ife ịghọta, ama m akwanyekwu ọnya ka m ji wee sị ka m bịa yọọ gị ife. Mike, I need 50,000. Old man. 50,000 ị na-ekwu okwu ya ka nye ya ọ dịrọ nke bụ eziokwu. Ọ bụrụ na ọ ka last week ka ị gwa m ụdị okwu a anyị nọ n'ebe a mba nkwe ka ị kwụsị ya ife m ga-eme bụ ebe ị demand 50,000 mmụ ya aka na-akpa nwere 200,000 debele gị ebe a mana kịta nke bụ eziokwu ka m na-achọ ịgwa anyị kịta ndị bankị that dekin dị na 33 that my dekin and nke dị na Mkpọ junction fa na-akpado igechi ya ifu gozi na onwere ezi ego m ga-enye gị na mba agụ na-eche agụ ọdafụ ndị bụ ka m ji aga na ife na-akọwa bụ na ime enye m ego a n'eziokwu ọ dịrọ Madam Biggie. Ọ dịrọ Madam Biggie. Ọ bụ ụlọ dị ịma nkwu ya 2 times mgbe ha kara were ya nye ya ọ bụrụ ojoku akara enye ya n'ọnụ ịma bụ ka m si apịtasị ego bifọ ọkwa ịma mmanya akwụkwọ asị uji ya asị uji ọnụdị nwere ego okwu ha n'okwu iji okwu maka nghọta n'ife bụ asị uji ke nke bụkwa asị uji nwere ego nji ọkọdebe ihe na-akọ biko na na-ewe m iwe ke ka akọ si ada nsị ọ gị na-eme ya nke bụ na onwe ego iji ịbịa last week nwa mmanya iji ego defo ese dị iji ego yesi tadakwa a na-esi ọbụ nke ọ na-adakpo mmeji aja wee zụ eziokwu enweghị emere okpukpuru ego dị m ebe a ọ nye m stu ugbu a ruo echi ka m nye gị ego nye m ego m ka ị naba anaba biko ka ị na-akọde ya amara m ihe ịchọ ka ime nweta iPad enwere nke nji nke yipụ efe na yipụ akwa yipụ nke enu yipụ nke a na yipụ pantị yipụ tọ everything gbara ọtọ na ba Madam Big ọkwa m nwa yipụrụ gị akwa ị ga-agba ọtọ wee si ebe a na sọsọ m inyelu m ego m yipụrụ gị akwa yipụrụ akwa nke ị na-egbulu oge isisi akwa gị ya Emeka mba chelu Madam Big gee ntị mkpọtụ ahụ na-eme alaikụrọ ya ka ife na-ese o ji m ụgwọ so na nke ka m na-aṅụkwa mmanya naanị na-akwụ ome ya ụgwọ ka o ji esi na yipụ akwa m Madam Big butuo mmụọ mụ na mma eji aja ṅụọ mmiri wee je gụkọta mmanya na-ele kwa mbọsị kredit ọma nnakwa nke taa welụzie ego a rafee m n'aka ọ bụ maka Emeka m ma akwụ ụgwọ a ife na-agwa gị ọkwa ime onye World Man bụ ngwa ka uruo da ife kpata ife a ji ese bụ na ego adụrọ ijiri ego Emeka ejikwuru ego mana etu a nnata mụ abụ World Man nnata n'obodo a m ebido kụzibe unu biznes ọ ya bụ ịkụsịa ego apụta ichenjisia ọcha na ya oche plastik a bugharịsịa tinye stainless ya na ife nchu egwu unu rapụ na ife nri emesịa o nwere biznes nsogbu adị ọnọdụ ala nwecha mmanya maga na ya kali narụsịa m ego a m bịara n'ebe a echi narụ m ego a meku thank you ka m nwere ụkwụ egwu kwe o ka m nwere ụjọ kwe nsogbu adịrọ rapụ ọ ya dị mma anatago m obodo a obere oge kịta ọkpọtụba nsogbu adịghị anọ m ya dịka ọ na-ala mgbe onye ndị a na-eme ebe anyị ihe anyị kwuru ugbu a bụ ihe ga-eme ka ewepụta ya ebe anyị aga m anwụkwa onye bara ma ọ ga-adịrị gị mmadụ
Amakwa m na Okechukwu jọrọ njọ mmadụ, mana amara m na ime obi ejọgarịrị ire. Chai! Okechukwu na nne ya wee kpọrọ nwa Okechukwu amụrụ ọfụ ele. Alụ kalụla alụ. Alụlụlụ alụ. Kedu ka esi akọnya bụ akụkọ? Hey! Mama, ihe a jọgburu onwe ya. Ọ jụchachara ọdụ ntị nọ. Ebe ọbụla a na-aga a na-akọ Emeka ọkwụrụ world man kpafuru onye a. World man ọ na-aghọli ife. Emeka ọ bụ nwata. Ọ na-Emeka amara ife. Mgbe mmadụ so wee lee nwa ya ifuru na agwụrụ dị ya n'isi. Onye ka nnekwu n'ohi ala fulu oyo papa Okechukwu ha wee jewere nwa ele a na-ele nwa ele. Tụma na oyi ha dịrị ha na mma. Onye ha akpa na ọma ndịrị ha na mma. Na-ekwu n'elu nwanne ya nwoke Ijele ọmalịcha nwa. Na-Emeka lile, na-Emeka gbọrọ, na-Emeka yi bụ Ijele. O wee jiji okwu n'akọ ka o lelelele wee le na anya ole na gịnị eme. O were akụ na ụbịa oye ma na-eji mụ oye emenwe ife dị ya. Nsi ka akpa okotoko ọjụ maka na ọ ma na okotoko ya agwọta. Ọkwa ifulu Emeka na nwa Okechukwu fanwụpọ na nga si gwalufa chụọ aja n'ime nga. Mama, ọgọ nwanne m nwoke na papa m na ebe ahụ. Ọnụ mechie kenke ịma nwanne nwoke ma ọ nwere mgbe idebeli adụ anya ọdụ ọsọ na-akọ akụkọ nwanne ya nwoke. Ọ bụrụ na nwa ike ewelele ya na-akọ ụdị akụkọ a ngwanụ jee na anụ nwa afụrụ ka esi akọ onwe ozi onye ma ebe nwa nọ na-eji chụọ aja na ọkpọjebe obodo oyibo onwe onye ma ebe nwa nọ. Ajasa bụ onye ara, Ajasa iji